this advice is for you, because he came out openly to advise us. So I will come out openly to advise you also. Pete Edochie, you know all the injustice meted against Biafrans. You know. It's not that you didn't know, but you know all these things. And you didn't make any effort to correct it, to see that your people are liberated, to see that your people didn't kneel down forever and serving Hausa and Fulani, whom we are better off. And the children, your children, rise up to correct all the errors. Since 1967 till death, Biafrans are being killed every day by day. Look at this pandemic. Palliative we are being given to Northerners, and in Biafra land, nothing is given to us. We are being marginalized. We are being economic strangulated. We are being marginalized. No job in Nigeria. Only little job that they have. We are in the hands of Hausa and the Fulanis, and they made us to keep traveling. We are traveling, walking through the desert, through the Mediterranean Sea, drowning in the sea because of the condition of our land. They make our land uncomfortable for us. No government present in our land. Only the government present in our land, Biafra land, is police, army, military that is killing us. This pandemic, they killed a lot of us in the war, in the Port Harcourt, all over. When you come out, they take bribe. If you refuse to give them, they kill you. And you see all those things. You didn't talk. You didn't come out to talk or condemn it. What you are condemning, what is more important to you, what is more painful to you, is the insults Biafrans are giving to you. You claim you are adults, you are elders that doesn't know what to do, elders that used to behave like children. Children will insult elders, because if you behave like real adults, like Abaribe used to behave, nobody will rise up and jump on you and start insulting you. But you are the one that started insulting yourself. If you are seeking for respect, you will first of all respect yourself, because if you didn't respect yourself, children can abuse you. Not gray hair. Gray hair is not wisdom. Let me tell you, you are not wise at all, because if you are wise, you know all the injustice meted against us, against your children. You didn't rise up one day to talk about it, to condemn it, to seek for a way, the way you are going to liberate your children. You didn't do it for one day. Now your children has risen up. Instead of like supporting them, even if you don't want to come out openly to support them, you will hide. You will just be at their back supporting them. But now you come out open, which means you are supporting one Nigeria. You are supporting Nigeria. You supported all the injustice committed against us, because obviously you are not with us. You are against us. You don't want Biafra to come because you want to join politics. You and your children have joined politics. You want to start join the criminal, to start looting the money of Nigeria, to look them dry. Look at your age, you haven't know what to do at your age. You feel you are going to die soon. What of your children you left behind? Your generation unborn. What is the legacy you will leave for them to continue with? All you know that you want to join politics and start looting the money, eating the money of Nigeria is what you want to join now. I will urge all Biafrans to come out, especially the women, to start educating this Pete Edochie, start to educate him, because he's not educated. If he's educated, he will know what to do by now. He said we should start to lobby all our surrounding to make sure. All he knows is that Biafra is landlocked, but he wants us to go and lobby his children, our surrounding, our riverine area, to make sure we are not landlocked. What is preventing him from doing the job? What is he doing? He's supposed to do it. As long as he knows that, he's supposed to do it, but he refused to do it, which means he's infidel, he's saboteur. He is worse than infidel, because anybody that is
shying away from his responsibility is worse than infidel. Now, permit me to speak in my language, because all those things I say in my English, I will tell him in Igbo, because he's traditional man. He's supporting Igbo culture and the tradition and the language. Let me educate him in Igbo. Yes, kita. Pete Edochie, isi na ịmachi ihe ọjọọ a na-eme ndị be anyị, ọkwa ịmachi ya, kedu ihe imeli iji mee ka ndị be anyị wee nọlụ onwe fa wee dị ọfụma wee na-eme ọfụma? O nwere nke imeli ịnọlụ na-ene n'anya oke tụbụnyizikwa ebinyi ka anyị mebezie enye ịnọlụ na-akọchaba maka na gị na nwa gị chọọ ịba na politiks and unu abaga aba unu bụrụ ogologo akpịlị baa na politiks oke kama unu ya agbachizi nkịtị ka unu mebe nke unu ka anyị mebe nke anyị na-achọkwa Biafra anyị na-achọ. Ị na-akọchazi ndị na-eme Biafra si na fa na-akpali mmadụ. Kedu mkpali ụmụaka na-akpali? Ọkwa gị bụ ụzọ kpalibe onwe gị, bikos okenye si eme bụ ụmụaka na-eme ihe ziri ezi ịkwado ya kwuli ya n'azụ. Ọbụgodị na ị chọrọ ịpụta ife ikwuli ya n'azụ, kwuli ya chinchin na-abụ ya ihe ọ ga-eme ma ịpụta na n'ọgbọ na n'ọra bịa kọchaba ihe a na-eme maka ị na-ediskọreji ndị na-eme ihe. Ọ bụrụ na ihe na-apụta n'ọgbọ, ọ bụrụ na ihe ahụ na-ewe gị iwe asị onye chọọ fridọm, ihe ị ga-eme bụ ijegwa ndị ọnụ bụ n'okwu, ndị ga-agwa onye ahụ okwu, ịghọtago? Ijegwa onye ga-agwa onye ahụ okwu ochekwu ya instead of ịbịa n'ọgbọ wee bịa gosi na ịbụ sabotua. So ọ bụrụ na freedom anyị na-achọ baa gị n'obi na ịchọ ka ọ bịa, ịchọrọ ka ọ bịa, ịchọ one Nigeria ya ka iji pụta iko wee na-akọcha si na anyị nwere landlord. Ọsọ landlord ahụ bụ ihe ịma ị ga-ekwu, ị na-ekwu so negative things, ị na-akọcha na-akọtọ na-asị na ọ bụrụ ka esi eme ike apụta na mmebie ka esi eme maka isi na ịma na anyị na-ata na ha na-emegbu anyị na onwere ọrụ dị na onwere ụzọ, onwere mmiri, onwere ihe ejiga asị nnọọ ebe ostuo na anyị nwere sọsọ ndị iwu ojii bụ gọọmenti prezidenti na ana anyị, ndị amị, ndị ga na-agbagbuchele anyị ụmụazị anyị. Ihe a kịta pandemik ewetacha nri ma ihe niile ejiga echekwa onwe na pandemik nyeche ndị ugwu enyere anyị. Ịpụtara kwuo okwu si ihe a na-eme ajọ ka enyere anyị. Ndị iwu ojii na ndị amị na-agagharị, onye pụta ka ogoli ya na-anya bribe and onye nyere bribe egbu onye ekpole ụmụ mmadụ a na-egbu iburu okwu ịpụtara lụọ aka fee n'isi zọọ ụkwụ na si mba n'ihe a na-eme ajọkakwa ka esi egburu mmadụ. Anaghị akpụrụ mmadụ kpọchie kpee n'ikpe danye mgbu mmadụ na ndụ ya n'iyi. Ịgbachi nkịtị ikwuru okwu ị na-ene n'anya na Biafra taghali ọnụ ihe pụta mgbu okwu maka na ịma na ọdịgologo na mma ndị ọzọ tabazie aja oke ọkwa ọlụ adụrụ onye ka ndị be anyị ji wee bacha na art film na-eme kọmedi na-eme ka ekwu ihe ndị ọzọ ndị be anyị na-eme ọrụ maka ọlụ adụrụ. So ọlụ adụrụ baji wee bacha onye bulide akwụkwọ bụwachi isi oje na-eme kọmedi, oje na-eme art film, onye na-eti egwu. Andị ihe mma agwa ndị be anyị bụ ndị niile na-eti egwu na art film na-eme kọmedi, onye soro na-akwado Biafra unu enenezine kọmedi, unu fụ ebe iru ya pụtara na kọmedi ma ọ fim ma ọ na-egwu, unu enenezine maka anyị na-akwadobe na-emebe popụla ịmago na-enyefe ego na-akwadobe ihe ha na-emezi bụ ha bịazịa na-agba anyị mgba na-anụsa anyị ọgụ na-anụsa anyị. Unu enenezine kama ya si developụ music industry na Biafra. Onye ọbụla bụ onye Biafra na-asọpọtụ Biafra ọ bịa rejista, o rejistazie na Biafra ahụ. Anyị amali anyị na-enebe egwu efolowie ma na YouTube ebe niile promote wie merie popular na-erie ego maka na ọ na-akwado anyị. Ma o si anya tiwe ma hip hop, onye ọbụla ma eti hip hop ma sofa na ọ na-akwado Biafra ọ bịa rejista anyị fọmụọ music industry, film industry, ka ekwe ihe ọzọ comedy industry n'ime Biafra. And onye ahụ ga na-akwado Biafra, onye niile believe na Biafra anyị na-akwado ya, a na-eme ọ na-aga n'ihu. Ifuru a na YouTube ndị a nara akwado ya ma ndị na-eti egwu ịgba afọ ọsọ ịcha alụfa maka na fa ekwere n'ihe anyị fa chọọ iru uru big country, fa believe na Nigeria, fa chọọ ka Biafra na Nigeria ebuka ka fa wee na-elite ihe maazị na obele country na-emekwa ọfụma. Netherland ebe m bi feluo dịka Anambra steeti mana fa na-eme ọfụma, fa so na world power
ọkwa obele kọntrị faso na world power mana fa na-ene anya ka fa chia nnukwu kọntrị ka fa na-emekwa ka nnukwu kọntrị wee bịa na-ego ihe na ịmago ka fa wee na-enwe ego mana mba ndị abịakwa na-eneni mmadụ si n'opeke na-eji epempe obele nwa onye na-achị France kịta arụ one ka ọdụ Macron arụ one ka ọdụ mana ọ na-achị ma ndị agadi nwoke ma ndị dị 100 a na-erubechelie isi ma nke ndị North Korea arụ one ka ọdụ ma nke ndị Canada a na-erubechelie isi aka gị masị obele nwa ụmụazị a na-akpali mmadụ ịkwụnyela onwe gị ugwu abịa kpaliba gị ọ bụrụ na ịkwụnyela onwe gị ugwu onwere onye ga-anọkọta bịa jọmp ka ndị okenye si eme ihe bụ ịfụgo na ụmụ gị na-eme ihe dị mma na oyi kwadobezie efe akwado kama ọ bụrụ na ị chọrọ ịpụta ife izo n'azụ ị na-akwado ayara ama na iso n'ihe ahụ onye nwa echeta m mgbe mma m ochie mmadụ tinye ihe nwunye ya tinye ihe anyị wee jee ịgbali ọgụ ma mama m eluzie na-ajụ nwunye nwanne m ka ihe o ji tie ya anyị kee ọgụ bịa ntie ya ya na onwe ya kebekwu ọgụ daba ebe niile anyị na-awụghalili ya ịghọtago so ka anyị na-awụghalili ya mama m ochie ahụ anyị bịa ịgbala ọgụ ọ bịa kpụrụ m gada na-akpụba m n'ime ụlọ nche na ọ na-egbu ọgụ amara m na ọ bụrụ ọgụ ka ọ na-egbu ọkpụrụ m kpụ aga n'ime ụlọ n'azụ ọnụ ụzọ kpụpụta aka ọdụ kpunye m si m wụpụ mbala ji enugbu ọgụ na maka nwunye onye tinye ihe ka anyị bụ ịjụ ajụjụ okebe ọgụ na-akwado a na-egbu ọgụ mama m ochie ụmụ n'aka chim kpụrụ m n'abalị ụlọ na-epushu m aka nche na ọ na-egbu ọgụ ọkwa onye anyị bịazi ịgbala ọgụ ka ezi ka o si bịa na-egbuzi ọgụ ihe o mezigo na ọkpụ aga m n'ime ụlọ ebe mmadụ anaghị ene anya wee kpụrụ aka ọgụ kpụnye m ifunugo onye ndị okenye aka adịghị Pete Edochie ana m ekene nke ichiri ka ịzarụ nwa na-ekwu okwu ahụ na amụ m n'Enugu wee too n'Enugu and mgbe mpempe anụmanụ maka things fall apart anụmanụ maka Pete Edochie inwe ike mara anụ arụ agụ n'Enugu nke na-eti mmọnwụ emesi ibe onye Enugu ukwu Peter mgbe nnụ ife ị na-ekwu gbasara ndị Biafra obi adịghị anyị mma because ihe obi ji adịrị anyị mma bụ na ihe ị na-ekwu adịghị mma imeghọ ka okenye ihe ị na-afụ na a na-akparị okenye beti Peter edozakwana na ọwụ na eze agbakọta eze nkịtị ekpuru nkata n'iru gwa okwu Peter ewekwana na ọ dịrị gị mma tata bụ na ọ ga-adịrị ụmụ gị mma echi niile ị nwere ụmụ and ụmụ gị ahụ emekwana dat na ọnọdụ ịnọ tata na ọnọdụ ha ga-anọ ekpere gị n'isi ha ka ha nọrọ ọnọdụ ka ọnọdụ gị mma Peter ị maka isi wee bido isi na aka ha tụmatụ were zụọ ụmụ gị ha ntụmatụ Peter onwe ha mgbe iji wuru ọganyara ndị niile bi Enugu mana iwu ọganyara na iwu ogbenye ọnụ ntụ si n'aka were na-aba n'ọnụ were zụọ ụmụ gị o wee ruzie kịta ụmụaka ahụ ị mụtarụ na-achọzi ka ọ dịrị ha mma i wee pụta wee sị na ọma ndịrị ha mma Peter ekpere ọnwụ na ikpere n'isi ụmụaka niile ndị ogbenye niile ikpere Peter marụ na ọfọ ahụ na isu gị na ezinụlọ gị ihe niile ụmụ gị na-azọ ihe niile ụmụ gị na-aplan n'isi ha ihe niile ọnwụ na ekpere ọnwụ na ikpere ụmụaka ndị ọzọ ka ha na-ata afụfụ were na-eje na Libya were na-anwụ were na-agba akwụna negodo ihe unu na-eme na film indọstrị ụmụ unu mụchara amụ ka unu na-enọ ebe ahụ apịtọsị aka were na-edinecha n'enu ndị nkụzi ọnwụ na ha edineghe ụmụaka onweghị ihe ha ga-ebe ọnwụ na ha edineghe ụmụaka ha ma mpasị akwụkwọ ọnwụ na ha edineghe ụmụaka ha ma nje skuulu Peter wee gba nkịtị arụ niile a wee na-eme iwu ahụ nke ịpụta wee kwụrụ ọtọ wee sị na ịgụrụ akwụkwọ nna nwekwa akwụkwọ ịgụrụ pasisisi awọkwa pasinsensi onwekwa inwekwa ụbụrụ nke ahụ mee ka ndị gụrụ akwụkwọ si were kwuo okwu na wee na-asị ka enye anyị freedom nke anyị ka anyị dozie ebe anyị iwe binie wee sị na ya ma ndozibe anyị Peter anyị ga-edozibe anyị ga-edozibe anyị ụmụ inyom niile Biafra ga-abịa ihe anyị na-ewe na-agwa gị Peter ka ị kwụrụ ọtọ na ịmara ebe niile ịnọ wee kwuo okwu niile ahụ ka ijewekwe ka ị were ụtụtụ ka ijewekwe wee gwa ha n'ikwu na ikwu ọzọkwa bikos na okwu ga-amaghọ mma Peter sisi nji wee biri Enugu onweghị onye mma ị ga-asị na ọ kparị gị onweghị onye
pụtago unu karịa gị because na ị na-erespekt onwe gị bet n'ezie n'anya irespekt onwe gị akwa ịfụ na akwa ga-achịzi ihe a niile wee pụtazie Peter rụtakwa na ihe nchọ ka ịrụta na ịzụrụ ụmụ gị from hand to mouth nenenu na film industry ahụ ị nọ ka ụmụaka ị mụrụ amụ ka esi apị ha aka obi adịghị mma n'ihe ha na-eme ịma ọ na-akwụna ka ha kpọsara TV Peter ịma ọ na-akwụna ka ụmụaka ahụ na-agba na fim ahụ ha na-eme ịma ha na onye unu na-edinye ha ama mpụta ama nsogburu mmadụ Peter ọ bụrụ na onye ahụ apụta onye ahụ ama nsogburu mmadụ unu na ebe ahụ ụmụaka unu mụrụ amụ okenye dịka unu pụta unu eje dinee ya unu asịsị ekwu n'okwu sisi mechie ọnụ nwanna ihe mere adịghị mma bikos ị ga-ama anara agụ ịma anara agụ na-eti mmọnwụ emesi ibe onye Enugu ukwu ka ọ hụ onye Enugu ukwu ka ọ hụ ịghọta so ka i wee gbadat na anyị marụrụ gị ụlọ na ihe anyị na-ekwu Pete Edochie na imeta nri ya na ikwuteghị ya tọọlụ anyị chekwa na ịgụrụ akwụkwọ na akwụkwọ ịgụrụ ka ịpụtanyere anyị aka ka anyị wee mee ihe a i wee nọrụ were uche na-ekwute anyị na-asị na ọdịnamma anyị ama ndịrị anyị mma Peter ka anyị gwaga ọdịmma anyị ga-adịrị anyị mma ebete ekpere ọnwụ na ikpere ụmụ ndị ọzọ ọ ga-adị n'ezinụlọ gị ka ọ ga-adị n'ezinụlọ gị ka unu ha nche niile wee marụ akwa unu mana onye na-achị bụ unu bụ Naijiria na ọnwụgo since 2018 na ọnwụ n'obodo a ịpụtakwakwuo okwu ndezienu unu akwụrụ ọtọ na-Aso Rock wee tinye aka enu na onye egbu n'obodo ndị ọcha ịma na ndị ọcha ga-ekpe ikpe ezigbo ikpe gbasara ya ndị niile a na-egbu n'ala Igbo Peter ịpụtakwakwuo okwu afọkwa nga ebe ịpụta wee demonstrate wee sị nekwe na ihe a na-eme adịghị mma na-egbu ụmụaka Igbo negodi ahịa anyị a na-anwụ afọ ụmụaka anyị na-agba akwụna na-ene n'anya kwa ịmụgo ndị nke gakwa ndị nke ga amụgo iche na ọ ga-adịchara ha nche niile mmụta ha ga-agbakwa akwụna ofu n'ime ha ga-apụtakwa agba akwụna ofu n'ime ha ga-apụta gba akwụna ka i wee fụ ka o si adị ha pụtazie gbawa akwụna Peter ka mma ka ị ga-apụta wee sị ụmụaka ahụ na akwụna ha na-agba adịghị mma ịghọta ka mma ka ụmụ ga-apụta gbawa akwụna esi ha na ihe a na-eme dị mma ịma mkpụrụ ọtọ si na ihe a na-eme adịghị mma Peter wee eziokwu na amabugosi onye echichi amabugosi onye nọ ihe bete anyị afụgotat na ịba agụ politiks Peter ịbakwa politiks anyị meghị ihe ndị na-aba politiks na-eme ịbanye politiks banye onwekwa onye sị gị abanye bete apụtakwana abịa asị anyị nke a nke a ịghọta ọ dịghị mma n'elu ụzọ adịghị mma n'elu skuulu adịghị mma Peter ijere akwụkwọ so ịchọzi ka ndị ọzọ jee ọ bụrụ na n'okpuru ekwu ka mma ọ bụrụ na ikwuru ekwu ọ bụrụ na ị mara ihe ị ga-ekwu ibe ha n'ụlọ gbachi nkịtị ije ativa fim ị na ativa komedi ị na o nwere onye ga-abịa wee kpaliba nene ihe niile na art fim nene ihe niile na art fim